nzọpụta dị nsọ ike. N'ihi na Chineke okwuta Mesaya bụ ụmụ ezi ukwu na chichi niile na oziọma nke gị nke nwa gị bịara dobe n'elu ụwa ga na-agbasa n'ụsọtụ ụwa niile. Ọ bụrụkwa ihe aṅụrị n'ụzọ pụrụ iche n'obodo anyị bụ Ọlọ na anyị na-enwe na mụtakwa parish ọzọ ka aha gị wee ka ọ bụrụ ihe a ga na-amatawanye otito abụrụ nke gị nzọpụta na ọdịmma. Ọ bụrụkwazi anyị nke anyị nwe ndị mmadụ ikere eke. Anyị na-ayọ gị na onyere anyị n'obere mme anyị na-eme n'ụbọchị tata mgbe ije anyị ga-eje. Anyị na-ayọ gị ka ọ bụrụ ije ngọzi ndị ọ na-emere ọkpa ma ndị ọzọ dị ya na afọ niile ma ihe ndị ọzọ anyị na-ewere na-ebunye maka otito gị maka ịzọpụta ndị nọ na pọgatrị na ntọga nke ndị njọ nke anyị ma nke anyị nwa ya nakwazi maka nzọpụta na ọgwụgwọ nsọ na nke ndị ọbụla. Na-ayọ gị na onyere anyị n'ihe niile anyị jikọ ime taa maka otito nke afọ gị mma nke anyị. Ọzọ ndị ọzọkwazi ga-abịanụ na emesịa anyị na-ayọ ka iduwe ha. Ọ bụrụ na anyị emesịa mmemme a ka ọṅụ bụrụ nke anyị n'ụzọ pụrụ iche, otito bụrụ nke gị. Mkpa ndị a na ngọzi ndị ọzọ dị iche iche anyị ama ikwupụta ka anyị na-ayọ ma anyị ma na ị ga-emere anyị karịa ka anyị yọrọ site n'aha Jesu Kristi bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ndị fada biko ka anyị gozie ndị mmadụ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ka anyị gaa n'udo na ịfụnanya nke Kristi. Almighty everlasting God, you do not forbid us to and faith, so that as often as we look upon your covenant is defined of the body, we may with the eyes of the mind meditate upon your holiness and dwell in your peace. In your kindness we beg you to bless and sanctify our faith. Let to honor and come to mind your only begotten Son and his sacrifice, our Lord Jesus Christ. Bless these last months
and the books, the Torrible, and the Book of Records. May all who in its presence shortly use them. May we who use them to serve and honor your only begotten Son, our Lord Jesus Christ, our good ones. By merits and their intercession, then from the grace in this present life and the eternal glory in the life to come. We make our prayer through Christ our Lord. Amen. Otobiri Jesu Kristi, mmekọrịta anyị na Chineke, mkpụrụ ime mmụọ, egwu ya, anyị ji nnukwu aṅụrị n'ụbọchị tata na-ekele Chukwu, na-ekelekwazi ndị fada na-arụ na parish anyị, Fada Charles Eze na Fada nwanyị parish priest anyị n'ụzọ pụrụ iche. Anyị ji aṅụrị nwere na-egwu ajamasị a nke inauguration, inaugurate this parish anụwa dịka parish n'ụzọ pụrụ iche na ajamasị a bụasị ka fada ya na anyị na-edu fada ụlọ. O nwere ike amara na ọtata na ụbọchị n'oge ọbụla ya ka ọ natazie uru na-ebilizie ịchọzi ịfụfada ịgbara ebe ị ga-agbapụ ji ozugbo ozugbo anyị anaghị St. John of God, St. John of the Cross. Ọzọkwazi anyị na-ekele Chukwu n'ihe, na-ekelekwazi Chukwu n'isi ụlọ, na-ekelekwazi ụlọ n'ụzọ pụrụ iche dịka St. Louis Parish ọnụ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị ụlọ niile. Father, thank you for coming. I know Father Anthony Uchewu, Yabo, the administrator of 2 parish priest of St. Lawrence Parish. All of them. Okay. Let's now welcome. I'm ụkọchukwu anyị, Very Reverend Father Peter Ezewuzie ka ọ bịa gwa anyị okwu. Otobiri Jesu Kristi, mmekọrịta anyị na Chineke, mkpụrụ ekpere ime mmụọ, obi aṅụrị pụrụ iche ka m ji wee kwuru ebe a dịka fada si were kwuo ụmụ n'aha m. Ọ bụ site ka esite mbụ mmadụ ka m na-anọchite anya ma ọ nwere ndị m na-anọchite anya ha. Ọ bụkwa na ikikere ha ka m ji ekwu ihe ọbụla m na-ekwu. Ekelere Chukwu n'ụzọ pụrụ iche n'ihe m na-afụ n'ụbọchị tata na n'ihe na-aganụ. Dịka unu si wee kwue n'ukwe, unu ekwego n'ukwe n'ụlọfuru Chukwu n'anya, ụlọfụkwaziri fada n'anya. Afọ na ụlọfuru fada n'anya n'ụzọ pụrụ iche. Ọ bụ sọsọ fada Anthony Uchewu ma fada anyị kwa fada Charles Eze. Ya anyị kelere Chukwu n'isi ha na-abụ n'ụzọ pụrụ iche
dịka ọrụ ga-arụ epeka ọrụ ga-arụ ụzi obere ọrụ ihe one ma one fada ekwusighị ihe niile one ma one bụzi ndị m ga-etinye ma tupu m ekwuwezie nye dịka anyị ma ihe anyị nọ ya n'ụbọchị taa ebe anyị na-ebu ndị St. Lawrence ụlọ anyị bidoro na St. John of the Cross na be anyị ebe akwawụlọ wee duru unu wee batawazie na Parish nke n'ụzọ pụrụ iche n'ụbọchị taata na ihe niile ma fada na onwe ya bụzi iji wee mezie ihe anyị na-akpọ n'ụzọ ozi ife ụzọ ihe na-agba ama ma gị na ọ bụrụ n'oyibo akpọ ya symbolic way fada na onwe anyị mana Jesu Kristi na onwe ya n'ebe niile ọ bụrụ na ajụ anyị ebe ka Jesu nọ asị na Jesu nke o ji bụ Chukwu ọ nọzuru ebe niile nke o ji bụrụ mmadụ ọ nọrụ n'eluigwe n'aka ndị Chukwu nna ya na ebe na sakramenti na Eucharistia dị asọ ya bụ maka ihe ọ nwere ihe anyị na-ejikarị ebe Jesu na-anọ na Eucharistia ihe a na-etikarị ya na ya na ọ bụrụ na ememe ụka ngosi ma ndị ọzọ ọ bụ na ya nụ ihe anụnwa ka anyị ga-eji kịta anyị na symbolic way wee gosi ikikere niile ma ndị ọzọ ma imeterezi obi ụlọ ma ndị ọzọ dị ya ma Jesu ụlọ na ya nọghazi sitezie n'aka fada anyị bụ fada Charles Eze wee banyezie n'aka fada Anthony Uchegbu ya bụ egbu oge ana m ayọ ha biko ka ha bịa ka anyị mee ya tupu ekwuezi ihe ndị ọzọ ya bụ fada na-ebunye ihe a na-akpọ ya monstrance ụnụ bụ ihe ọgwụ ebe a na-ebunye Jesu ebe Jesu na-ama agozi anyị n'ụzọ pụrụ iche fada na-agozi aka ya ọ nwere ihe wee bụrụ iji gosi na ọ bụrụ ọkwa ya na-agosi na ọ bụ Jesu ya bụ ọ na-ahapụzi ọ na-ebunyezie fada Anthony n'aka ugbu a dịka esi wee were Parish kwa na-ahanye ya n'aka anyị na-ekele ka anyị kụọ ụlọ aka ekele dịrị Chukwu anyị kelere fada n'ụzọ pụrụ iche n'aha bishọp ekele fada Anthony Uchegbu ụlọeje ya bụ dịka esi were kwuo nne anyị bishọp ọ bụ n'ihi oke ịfụnanya o nwere n'ebe anyị nọ anyị niile bụ ụmụ ya ọ bụrụgodị anyị nwere ndị na-arụ ọrụ ndị fada anyị niile na-arụ ọrụ n'aha bishọp anyị na-anọchite anyị ya na onye nwabụ nnukwu ụkọchukwu ofu ụkọchukwu anyị nwere n'ụzọ pụrụ iche nọchitere anya ndị apọstụl bụ onye nọchiri anya Jesu n'elu ụwa ya bụ ọ bụ mmasị a na ozi ọma ga-adịrị anyị mfe ozi ọma ga-eru ebe niile anyị nwere ebe anyị na-ejekwazi ọdịrị anyị mfe anyị enwe ike na-afụwanyekwazi ama ndị ọzọ dị anụ onye kpatara dịka fada si wee kọwara anyị o ji wee kepụta anyị dịka Parish anyị ekele gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị ama 29 Septemba ọnwa na-abụọ gara aga ekwupụtara ya ọfishiali anyị kelere ya n'ụzọ pụrụ iche n'ụbọchị ama n'ụbọchị taatakwasị a na-emezu ihe niile dịka fada na-anata fada na-abata n'obie bụ fada Anthony Uchegbu ụbọchị taata ndị fada na-ejegasị ebe itinyegasịrị ha Design do sonho apostolo aí de plataforma sinistro mana kachukuzana nyozo haime ke tatando tatavike tatini noje tatambawani ke panicho na gobno ki sena Kristo adama aze egam aje nye ichi ekene n'ime daadị ka anyị jụọ je were akpọkụ ịghara atara mgbe anyị na-ata n'ibe anyị na-ayọ anyị jụọ ji a n'aka nyere anyị anyị taa anya ka ọ gọzie anụ na mkpụrụ anyị mgbe mgbe niile anyị na-eme taa ka ọ ga nwee anyị na-esi na ya nwee ndụ nwee ịfụnanya nwee udo ma zikwa aka n'iru especially for Parish a anyị ayọla Jizọs Kraịst onye nwe anyị. onye nze amara ekwu okwu si na ibi ekwutechebe ife chọrọ ikwu ndị be anyị ndị ji ọjị welizie na ọjị ka ọjị soro na ibi lee n'afọ Jizọs amen.